mona no onye na nonu ya chief onye bushi Nteje abo amadi abaka mo na fon Alusi Egwu nwe Nteje abo na ma batabonu onye bushi ma Chief Alusi Egwu Nteje anyị na-abịa ihe n'obi anwụrụ onye jibi egwu a Honorable Okechukwu Ọnụara na Nteje abo anyị na-ekenekwa ya Okechukwu Ọnụara ma ekene ya Alusi Egwu na-eti m onye bụ Chukwu onye abata ka mụ na-ebiri egwu Dejenio Alusi Egwu onye babewe onye bụ chi Igbo niile na mba abatakọrọ onye bụ chi egwu agha onye bụ chi Igbo niile egwu ka mụ ji aga n'iru onye ji bịa egwu ahụ Okechukwu galụ nwa Nteje abo na ma bata mbọ egwu ijere anyị na-ekenekwa Nnameze nwa Mori Ọnụara asị na oji nwa ya na-alụ ahụ oji nwa ya nye kene yi afọ mụlụ Okechukwu kwelu oji nwayọ nọ na-alụ arụ dị nọ Nneze nwanyị danụ afọ mụlụ ọka nwa afọ mụlụ Okechukwu afọ mụlụ Okechukwu amụta mbọ afọ mụtali mbọ amụta Chinweze stop and down nye mụtali Chinweze ọgbọ mmụọ stop and down stop and ogbo bi nwanne amụta Sunday Ọnụara Sunday Ọnụara dalụ na mụ kere maka na oji nwayọ nọ na-arụ arụ n'elu ụwa na mmụọ nne m oji nwayọ na-arụ arụ na mmụọ ndị mụtara ndị oke nwa na ma ekene oji nwayọ anyị ekene yi anyị na-ekene fesa mgbọ Ọnụara na ụmụnne bụ Nteje abo Ọnụara onye kene gị fesa na onye kene yi onye bụ chi Igbo niile Alusi Egwu onye na-eti m onye bụ chi onye bụ chi ya bụ ya gogogo Chinweze stop and down Ọnụara stop and anya kene yi ibi maka anyị na-ekwu stop and dalụ asị na nwanne mmadụ abụrụ ya ọbata ọbịa na Dubai ọbata ụwalacha aka anyị ekene ọbata ụwalacha aka na anyị ekene ọbata anyị na-ekene ngwazi
Sunday one ora ni ma boguida aka South Africa Alusi Egwu kanale ototo nwa yadina nye buchigwu anya kenewe eke anya keneyi onye buchigwu onye buchi biedunu ajụjụ ganadu mmadụ abụrụ ibugo mmadụ abụrụ chigo ekwe na-ekwu ikolo na-ekwu anyị na-ekene Oluchukwu na Nsụka the World Bank ibi melu ka ije ekene World Bank enye ekene odegwu na ndị a ntị adịkwa ka ije ekene Chukwu ekene n'uli odegwu na pampa odegwu na-egwu zuru eto odegwu na pampa na nuonumu nwanyị ọka ije aka n'iru n'onwere ibe kwu na mbụ n'ụwa egwu mekwu na mbụ na mewara mmadụ ma tata mmadụ eriwe nna n'ụwa Nigeria, egwu yara sumoda anyị na-ekene Emmanuel odegwu n'uli anyị garale akụlụlụ ụlọ odegwu Alusi Egwu onye bụchi egwu amakenawo akụkụ ilulu ụlọ ndị ejibi egwu a ọkwa ndị ndị a odegwu zuru eto nọ akụlụlụ na nye kenu nuwo ọ ga-abalị unu ka ije ogene biganu odegwu onye ha ala gozi bịanụ Bigan ihe ala ezi nwanne mmadụ na India Alusi Egwu kanale Ogechukwu semu kana odegwu na India anyị kanale anyị na-ekene no Nteje onye ọma na Kanu Chukwu no Nteje onye ọma na Kanu na mekene ibi melu ka nje kene odogwu dalụ olu ka isi bịa nọ ọlụmụ Sunday odegwu Sunday na ndị adakana ọnụmụ kanere Sunday na ndị odogwu na nnukwu ịkpadika omelike okwulu Alusi Egwu kanere egwu yara mmụba ka nji aga na omelike okwulu n'ugolu egwu mmụba ma akarịa Okechukwu ego dị na butu odogwu ebutewo mmanya egwu moto mo ye jibu egwu onino obolu moto mo ye jibu egwu nenu oba ma kagonu wana sunyala wozwalo no sunyala dozezwe nenu ego di na butu maba ego di na butu wana anyị kenere Okechukwu ego di na butu Ganji begwu anyị na-ekene Chukwu na Nteje
Omen Canandia Alusi Egwu Ganare You wanna so make Godogu Omen Ka Alusi Egwu Anyabata Egwu Omen Ka 219 Is well, what the come out Manoju Batulo Luto Kushiano Alusi Egwu Kushiano Is well, what the come out Ainakana iduwe na soka amulonye nego iduwe nu dalwo odokunandia wandia nonye kene yi okwa ndi ndi agaji begu Ainakana pila bogo Chukwu mokuwa Nteje bo Chukwu mokuwa wannan Okuwa chukwu Alusi Egwu Anyakana Wannan mmadụ abụrụ ya n'ezie Egwu ejeje ụwa niile ka mụ ji belu Onye bụ Chukwu mụ ebire Onye bụ Chukwu Nakobia Ebuka na nanga ena nuonumo Ebuka na nanga Fino na Dubai Fino nwa Dubai odogwe na nugwe gbamu Ego gamo na edishim Ego anatarichimu Ego ijala Nigeria Anatarichimu rogo Aimaliba Sonjeri bitebianu na mugenere Okechukwu si mugene yi Ogabale Wanne di namba Alusi genere Wanne di namba daluo Ibunu melu kaka na wulu nuoneno Wada, ona churu wada. Onye na chunu wada nuneno. Onye na chunu wada neno wa. Onye na chunu wada nuneno. Ainakana Sunday ribita. Onye buchi Nteje na kanugi. Odogu so no ribita odogu. Odogu so nwari bitanya kana yinegu nwari bitanya batozo eno Alusi Egwu ma batozo nwari bitanya Ainakana wannan waka Chukwu ma igwamma Chukwu ma nwe igwamma Nteje odogu Starboy Igwamma Nteje bụ ka isi bịa Starboy nwa Igwamma bụ odogwu onye bụ chi Aimaliba Egwu bụ Chukwu mụrụ ebire egwu Aimaliba Egwu onye bụ chi ya bụ Alusi Egwu Aimaliba Egwu onye bụ chi nwanne onye bụ chi burina Aimaliba Egwu onye bụ chi nwanne nye malụ nwanne ya n'ụwa nwanne nye malụ nwanne ya n'ụwa n'ugbo onye bụ chi onye bụ Ainakana ezigbo nwanne oge na butu Ifeanyi onye Nteje bụ Ifeanyi nwa Nteje bụ
nwanne ego dị na butu odogwu ibe anyị chukwu alụsị egwu nye na-eti m nne gị mana ya edegwu mama ego dị na butu ego gị bụ aja n'ime Nteje abụ ego gị bụ aja ekele Nteje onye ọma na-atọ gị alụsị egwu kenere onye bụ chi bụ niile ka ije ekele ekene chukwu ekene na-atọ gị ndị ọ ga-adịle mma ọ ga-abalị sumode egwu ijara anyị na-ekene ezi nwanne mmadụ ọnọdụ mma chukwu ma ọnọdụ abịa ọnọdụ chukwu ma ndị gị na-ọbụ na ọbụsị ogwe ezi achọba onye na gị nọdụ mma egwu ejeje igbo niile ga m ji Samuel West Alusi Egwu na-eti m South Africa Bombo ye want to jump again Aboy ye Nteje be aboy ye dagu e waje jibu Ezubu wona go na butu Ego de la butu da no mari kana Ego de la butu da kana na magana Edo nyanya na ego propone no wa Nobody ngile go bobo Mapuno na mamu yodogu oja Anya na wana funanya Anya na wana funanya nanu